na-abịa ndị na-aga nwa kenelu m isi ndụkwonyelu nwenu ugwotu na mụ na ya melọkwụ mbụ ayoloma ka nsolu na nam igbo ile-abịa ndị na-aga nwa kenelu m isi ndụkwonyelu nwenu ugwotu na mụ na ya melọkwụ mbụ ayoloma eze gbọnala rara na anyị bi n'ogbu rara ogbutologbu rara ogbenemanya rara na anyịkwa n'azụ nsolo ndọniva rara na-avakwa n'azụ ebili ọjị anya rara na-avakwa n'azụ eze gbọnala na anyị bi n'ogbu ogbutologbu ogbenemanya na anyịkwa n'azụ rara kwenu anụnụ bi n'anụ m kwezonu igbo nwe m kachanụ igbo bụ igbo unu m ekene n'unu ndị be anyị eji m n'aka na nọsị mma ma na-ekwu oyoyo ọ ka bụkwa dunu nwaanyị Ngozi Mmadụ onye akụkọ ifo gị na Igbo Amaka TV. Igbo niile asị nke ihe na-anọzụ n'ala Igbo ka ọ zụtara gị ihe ọma mana bịa n'ahịa izu tata bụ afọ ọma ka afọ tata ka ọ zụtara anyị ndụ, zụtara anyị ihe ọma, zụtara anyị ngọzi, zụtara anyị ọganiru, zụtara anyị arụ ike ise. Taa bụzi ngwụsị izu mbọsị ezumike anyị na-eji ewepụta mgbede ọma, oge akụkọ ifo bụ akụkọ a naanị. Akụkọ ifo, akụkọ ọma, akụkọ ndị gboo kọrọ anyị ife ndị megasịrịnụ oge ụwa ka bụ ụwa Chukwu. Akụkọ ifo abụrụ sọ akụkọ ka ọ na-abụ n'ihi na ihe mmụta na-adị n'ime ya. Anyị lekwa anya n'ụwa anyị nọ n'ime ya kịta ụna fụkwa na ihe ndị ahụ akọrọ n'akụkọ ihe ndị megasịrịnụ na ọ ka na-eme gịnị, ọ ka na-emekwa. Otu n'ime akụkọ a ka anyị ji bịa tata nye a bụ ka ibula chanel ana ka anyị kọọ n'obi onye anyị bịara. Akụkọ anyị tata ga-adị nkenke, ya bụ ka ige ntị ka ị wee mụta ihe na ya. Na-egbughị oge ọbụla ka anyị gaa n'iru. Ịtam gbagide wee gbakwasị n'obodo ụmụ anụmanụ n'isi anụ anyị mama bụ nkịta. Kunu ma nke anụ bụ nkịta, nya bụ dog. Oge o luru n'oge gboo, oge anụ niile ka bi n'ime ọhịa, enwebeghị anụ nke bi n'ụlọ. Oge a o nwere oge o luru oke ụgani bụ agụụ wee dị n'obodo ụmụ anụmanụ. Unu mana nkịta bụ anụ na-agata ije, ọ na-apụta apụ ọfụma. Nkịta lụrụ otu ụbọchị ka agụụ rapụkwa n'ịga ugbue, o wee sị ka ọ pụọ ka o jeje chọọ ihe ọ ga-eli. O wee wala ụzọ wala ọhịa wee gaba. Nkịta jekwala ebe ịchọ nri a, ọ chọtakwala nri, o wee chọta otu ọkpụkpụ. O wee kpụrụ ọkpụkpụ onye n'ọnụ ka ọ naba bịa. Ọ ga-abụchi daa, o lie ya tupu ọ lara ụra. Hụrụ m ihe menu oge nkịta na-anazi, o nwere ụzọ ọ pụtara wee bụ na a ga-agafe mmiri tupu o fee n'ofe nke ọzọ. Enwekwelu osisi atọrọ ebe a nke a ga-eji wee gafee nya bụ mmiri. Nwazi ihe menu n'ihi na mmiri a dị ọcha na-eti gbaa. Oge nkịta zọkwasịzịrị ụkwụ n'elu isi ka ọ ga-agafee, o lezi anya na-afụ nkịta ọzọ nọ n'ime mmiri kpụrụ nnukwute ọgbụgbọ n'ọnụ. Uche nkịta gwarakwana ya na ọ bụ enyo ya bụ ife a. Kwụrụ m ife bụ enyo mmadụ, ya bụ shadow ka ife ndị bụ na-akpụ ya ọkwa enyo ka m ji wee mara ya. Nkịta o wee chee na ọkpụkpụ a nkịta nke akpụ kakwa nke a mkpuo. O wee sị na
ga-analụ nkịta nke anọ na mmiri a ọkpụkpụ a nke ọkpụ n'ọnụ. Ozigbo nkịta na-emepe ọnụ ya ka ọ nalị nkịta niile na mmiri bụ enyi ọkpụkpụ ọkpụ n'ọnụ gbụrụ niile ọ tala afụfụ gafee ezi gafee ọhịa wee jee kpụta bụ nkịta bụ ọkpụkpụ niile wee danarị ya wee daba n'ime mmiri. Kwụnụ maka ife daba n'ime mmiri ka ọ na-esi ịmago eme mkpọtụ ọbadịsọsị ime mkpọtụ megharị arụ. Oge ọkpụkpụ ọ dabaziri n'ime mmiri kpua enyi ọ na-afụ ọ fụrọzịa o wee mee gịnị o wee fụọ onye n'anya o wee gbalụ ewu na ọ bụkwa na onwe ya ka ọ na-eme gịnị ka ọ na-afụ n'ime mmiri ni. O wee bụrụ otu a ka nkịta si wee kwaa aka wee tiela ọkụkọ akị o wee na ụbọchị a na-enweghị ihe ọfụrụ olili ifochakpi wọ dịka isi wee kwuo na akụkọ anyị nke tata bili nkenke mee ka anyị mara ihe ịmụta na the comment section. Ihe Igbo Amaka chọrọ iji akụkọ a wee kụzie bụ na anya ukwu adịrọ mma. Ọ bụ n'ihi anya ukwu nkịta nwere maka na ọkpụkpụ nke ọkpụ n'ọnụ ejiri ọtụrọzi ya n'anya o fugozi ọkpụkpụ ọzọ nkịta akpụ onwe chọzi ụzọ ọ ga-esi wee nalị anya. Ọ bụ ya mere o ji wee tụfuo nke o nwere enwe ifochakpi wọ. Igbo bụ Igbo anyị adịkwa n'ugbo ọzọ ka emesịa.